Ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ nkwọ kọtara anyị ihe ọma. Onye nsọ Okonkwo yọwara anyị ayịyọ. Onye nsọ Nwankwọ yọwara anyị ayịyọ. Onye nsọ nwaanyị Nkwọ yọwara anyị ayịyọ. A sị na ụbọchị tata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma, na-akpọkụkwazi ndị nsọ niile ka ụnụ yọtara anyị ayịyọ n'aka Chukwu onye pụrụ ime ihe niile. Ise. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na Oraifite NWA Adama, anyị na-akpụ alụ. Echiri m ọzọ Eze-Ana, ọzọ bụ ọzọ karịcha karịcha. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazị onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị taa ejego olili na temple, jego ọfọ n'isi ndị enyi m niile, ndị kụrụ mba na temple, ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche. Ya gwazi ndị sịrị ka anyị na-erota ha n'ọfọ niile anyị na-agọ kwa ụbọchị na ya bụ temple. Erotara m ụnụ niile, na-erotakwazị ndị na-agọ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Agwara m onye Igbo ọhụrụ na gị wuwekwa ọlta, gwa gị etu ị ga-esi wee wuwe ọlta. Gwakwazị gị na ọ bụrụ na n'ịnọ ebe ị nwere ike ịnweta wu aja be nna gị, na ọ bụrụ na ị nọrọ n'ala be nna gị, ọ bụ aja ikwu nne gị ka itinye n'obere efe dọba na ya ọlta, maka ịtụrụ ha nzu na ịtụrụ ha nkwụ ọkụ. Ka ị na-atụrụ ha nkwụ ọkụ ka ike wee dị ha wee na-alụrụ ha ọrụ, ma mekwazie ka ị na-apụ ọkụ. Ga-agụkwazị ọfọ na ndị na-abụ ha necha vidiyo anyị atụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ, na ụnụ ga-ejere obodo na-ara obodo, na onye chụkwara ụnụ ga-ada. Onye fụrụ ụnụ lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ, na akakaka ya mụ ụnụ, jiji ya mụ ụnụ ga-azụ ka afịa ụnụ ama na ka afịa. Na ife ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụoro ụnụ ome. Onye si na akwụ na ama acha mpama ya abara nke ya. Onye cheche ihe ọ ya eme ụnụ ya ma onwe. A sị m ebe bere ugobelu nke si ibe ya ebe na nkukwa ya, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe. A sị m onye si na akwụ na ama acha mpama ya abara nke ya. Ise. Na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Onwe ihe ọbụla gbagwojuru anya n'ihe mma akụzi taa, maọbụ ihe nkụziri gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendịara m meseji, aga m enyere gị aka na WhatsApp. Before mmecha mma akpọ my WhatsApp nọmba. Eze-Ana, mụ wee Eze-Ana Ugochi tubelu, ana m eri ji na Septemba 18th bụ nkwọ. Ọmaka ka m na-asị ya mere nwoke mere nwaanyị, ndị niile na-ege emezi vidiyo a, a sị nke unu na-ege vidiyo a ka mgbuli niile nọ n'ụzọ ụnụ ka a na-akwado ha ncha. Ana m ekwubi okwu ọma n'isi ụnụ niile sị na ọmaka ga-emere ụnụ. Mụnwa wee zara na-aga ọfọ sị ka a na-agọzi ụnụ. Ise. Ihe bịara ịkọwa maka ya tata bụ the gods. Mana m ma ebido n'ihe ịma wee marụ atụ ihe ị na-amarọ. Remember okwu nna ada ekwube, a sịrị m na what you don't know is only a mystery to you and not to all. Ị ghọtara ya? Ihe m chọrọ ka m kwuoro ụbọchị tata bụ ka m nwere ihe ịma wee malụ atụ. Ịsịkwa na ọ dị possible na ndị Igbo ga-emecha chigata n'ọdịnala Igbo, ya answer bụ yes. E nwere obodo m nwere ike ịmasịrị gị atụ dịka Antioch. O nwere obodo ụfọdụ mma amasịrị gị atụ nọ na Turkey, ma enweghị ike ịrụta afịa na ụfọdụ obodo emenshọnụrụ na Baịbụl na akwụkwọ ndị ụka ọbịa bụzi a Muslim nations now. Example, St. Augustine of Hippo, from Algeria, obodo today bụ obodo ndị na-eti isi n'ala.
ọ gwara ka ịmata na Palestine bụkwa ebe Jerusalem dị the majority na-eti isi na taa. Enwere ọtụtụ obodo, so we once a Christian nation, but today they are no longer. Achọghị m ka m kwuo okwu Europe. No, one of my friends bi na UK na London ga-agwa gị na some of the cathedral na-atọ ọnụ gate to night club. So everything is returning back to the origin, knowing fully well na aghụghọ ka aghọrọ. Maka na aghụghọ can never, lies cannot stand the test of time. Ụmụ Afrịka natakwanụ na ọdịnala ụzọ ndụ aghọrọ ndị be anyị wee rie anyị erie. Mana ihe chọrọ ịkọwa today wụ gbasara the gods. Akwụkwọ ndị ụka ọbịa kwuru that we are gods, na anyị bụ obere chi. Ịgụtaghị na Bible? Yes, I was once a Bible scholar, so whatever I mention here is there. Now, ewee kwukwa na akwụkwọ Genesis unu ga-amụọ merikwa ụwa. Oge Chukwu Okike na-enye man the power over the creation, the world, the gross material. Ka mmadụ bịa bute weta mgbanwe, weta mwulite elu nke ụwa. Human beings have created a lot of improvement, like modern things you are seeing, technology. We are gods. So mgbe ọ bụla ekwu the gods of the land, obi ya agbajezina na so many things. Ọ bụrụ na ibicha this your earthly life and you live it well, you become an ancestors, a worthy ancestors for that matter. You will join otu ndị nsọ, all worthy ancestors, all ha nwa the sense. Isonye na decision making body. Ọnụ na-ekwuru nkwuru be nna gị. Ịghọtara ya? Enwere a lot of elemental beings and mystics, the helpful beings na govern this entire creation. This entire creature you are seeing is manned by the entities of powers and the elemental beings. The unmovable mover, the creator of the whole universe, is on his throne. Na earthly governance is a prototype of what is in the entire universe. Were na-asị gị na-ekere ọrụ eke na mgbe ọbụla mmadụ na-asị God punish you, ịma na onye anwa the ignorant of what is happening in the spirituality. Chukwu Okike has no hand in daily activities of punishing man one after the other. Saying that God punish human being is belittling him, God, the Almighty Father. Ọ nọ na-eriri otutu ya. Mana okego ndị angelu nke Chukwu ndị ọbụ ọrụ ha bụ day to day for the creation. Example, you, yes, man can do, yes. We human beings are higher beings. Our work is to recreate, to make a world a better place than we met it. Look back, maybe 10, 15, 20 years back. The kind of technology and modern house and beautiful things you are seeing around, do you used to see them then? The answer is no. So we are helping the Almighty to do the work, which is one of the reasons why we are created, to further creation. When the Almighty created working, let's say in last 20 years, GSM is not there. So many good things of life, the airplane, everything, you understand, they are not there. Beautiful roads are not there. But today, the world look beautiful. It's like if you're opportune to travel to some of these
beautiful city in the world, you will say, wow, this is paradise on earth. You got that? Mm-hmm. So man was given opportunity to rule the world and dominate the gross material. You got that? So we are furthering creation. We are the gods. You got that? Uh-huh. Other unseen beings, like the elemental beings, the animistic beings, the helpful beings, the entities of powers. Sometime last year, I have taught on the creation. Well, one are the powers of creation layer by layer. They can see where earthly governance is the prototype of what is in above. Example, onye isi ala na Abuja, enwere ndị ministers ya, nwee ndị advisors ya, nwee ndị chairman of boards, nwee governors, nwee local government chairman. You see prayer, the cadres of powers coming down. I can tell you that if you do commit any crime against state, the law will deal with you. Nye gị afụfụ kwesịrị ihe ime. Etu anwa ka Chukwu okike si kechaa ụwa wee kụba gị ka mkpụrụ dịka spirit jam i wee bịa n'ụwa. Don't forget there were millions of souls na-achọ ka ha nye ha opportunity ka ha reconnect your back. Now the opportunity was given to you. If you abuse it by living immoral life, if you are abusing it by suppressing others, the laws of nature that governs the universe will deal with you accordingly. Nke abụrụ God punish you. No, if you sin against state, Nigeria, the laws will deal with you. Not even the president. Do you get? Etu anwa ka the laws of nature, the Almighty, because God Almighty Father Chukwu is nature. Once you go against His creation, His orders, you will be dealt with by laws of nature. You can call it karma, you can call it anything, nemesis, everything, but they're all the same. Ihe niile now the forces of nature, the angel nke Chukwu, then alụ the Chukwu na mmadụ ozi. You got that? Mm-hmm. The only way you can never run into challenges is when you adapt yourself to the laws of nature and the forces of nature, the gods. Ihe ọmụma dịka ndị maara ka nsi nkụzi m si adị mma ji ụfọdụ ihe mara atụ. Enwere the elements, the sun, the air, water, land. You got that, yeah? Mm-hmm. Now, there are some of the elements that works the entity, the beings that works in the water includes the salamanders, the mermaids, the water sprites, to mention a few. They're all there working for the glory of man and the Almighty Father, working in creation. The same thing with the elemental beings in the air, like the airy beings, the elves. Ịbịakwa na ana, na-enwere ndị ana, ndị egene na ndị mbụ. Ya kpatara ndị be anyị ji ekwu na ana na-etigbu mmadụ maka na-enwe the beings. Understand? Then, maka the sun, who the energizer, the power that even for anything to flourish on earth must be energized by the power of the sun. Don't forget the sun is God. You understand? And with the gods, where the Almighty God, Chukwu nke pụrụ ime ihe niile, onye nwa bụ the unmovable mover. Then enwere the gods, ndị na-elekwata ihe niile o kere eke. Kedu ka this world wee si wee dị? Ma ọ bụrụ na enwere sun, na-energize, even the plants cannot even germinate. Kedu ka ọ ga-esi wee dị na ọ bụrụ na the elemental being that is in charge of the water emere ọka mmiri ozuzo wee so? Kedu ka ọ ga-esi wee dị
More the entities of powers, the early beings, and the apes, Kikugaria. Any after about the early beings, the apes revolt against nature. Sometimes some Asian country and some Europe, and then we had a volcano. Then we had a typhoon, yes. Massive breeze that destroys. That is the anger of the early beings, the earths, the anger of the elemental beings in the air that destroys. Sometimes you will see that country we give account name well, earthquake, the anger of the mother earth. The land will open, people will fall in and close. Here now the entities of powers, gain a hard mark. Don't start a fight you cannot finish. If you are a highly spiritual person, you will come across all the elements. On a boom for the mother, better social media now could so many things about what is your element, what is your water element, this element. I was like, oh, these are the amateurs. Yes, I was born on Kode. Yes. But I came across all the elements. I make use of all the elements. I can send them for message, for errand. They will do it for me because I align myself with all of them. When you are limiting yourself, example, I'm on Embry. But I was born on Nkode. Do you get? Some people will tell you, I'm one who it's not true. I want to Embry. And when Damon was only William, one Damon was staff on the William was on William. I don't teach elements that such in that stand because that is called stagnation, limiting people. If you make yourself friends with the early beings, you can call them and send them message. I can inform my temple use a powder, a fortified powder because they hand on and leaves and herbs in the name. Ekwubie m okwu na m chọrọ ka onye na-eto anọ na US nweta this kind of favor. Afụfụ m ya gwa the early beings to deliver it. The person nwere ike of the because the person breathes and air is all over the globe. When the person breathes in, he will remember me. He will say, oh, I have not done this, I have not done that. Please send the account number. You get? It's the power. If you align with the early being, you can send them message, they can go. If you align yourself from the other entities of power like the Marines and whatever, they will go. So for me, I come across all the elements. I work with them. You get? I don't limit myself with one element. So stop limiting yourself or believing those people that is telling you that. For crying out loud, you are a spirit. There is a spirit spark in you, which made it possible if you will not sit and develop your intuition. You know, your spirit can walk around and align with all the entities of powers. In Odinana Igbo, ndị Igbo nwere ihe a na-akpọ na be dibịa ọmụ na-awụ ezigbo dibịa. A ga-enwe ihe a na-akpọ anyanwụ na ezi elu ebe a dọtụrụ anyanwụ na ezi elu, meaning that the power that radiates, power that helps to create is anchored in your temple. So you can make use of it if you know what you are doing. Understand? Now in my temple, I anchor all the entities of powers, which I can easily approach them and send them on a message, and they will go it and deliver a message. Why limiting yourself? So what I'm talking about is the elemental beings. You don't start a war you cannot finish. Anybody that is asking you, you are a mariner. You are trying to do casting and binding. Who tell you can finish? You can win this fight. Ndị ka gị dị intelligent ka gị n'ihe niile akas go by their phone, they can never win the mariners. They are the spirits. They are there to help you. They are all the one of your Queen Mother, I call her Mama Nnukwu. Why mean I call her by Oyom. Align with them. Align with the forces of nature. They will help you to actualize all your heart desires. Chukwu Okike have given them the power to rule the universe and maintain harmony. The only way you can be successful on earth, equals disappointment,
ekwụsị failure, ekwụsị arụsị aka elefant erie ka ọkụkọ, ekwụsị agagodo n'ihu agaba n'azụ, is when you align yourself with these entities of power that bring good days. The suffering you are suffering today is because you are the cause. You can't beat the fight. You can't beat the pains. You can't beat the gods. They are the gods. The gods of the land. You must align with them. You must recognize them. You must pay due respect. The ones you can do sacrifice for them, you do sacrifice. The ones you can pay homage to them for your own good. They are here to work for the glory of the Almighty. However, in their work and activity, they cross our path. And they cross our path. So for you to be successful in this God's material, you must learn how to adapt and align yourself with them. You can never win that war. The elemental beings. Ndoka dị chenwe ike ịkpọ ha 9 choirs of angels, some akpọ ha the saints, the litany. Don't you know that 9 choirs of angels with the entities of powers we are talking about? Is it because they are using their own language? Understand? I told you 9 choirs of angels are not in one category. They have the angels, the archangels, the cherubim and seraphim and the rest of them. They are all in different cadre and their works differ. Now, in Odinana Igbo, I were the elemental beings, the animations, the helpers, name them. I were Aja and I were the ancestors, I were all these entities of powers. Is it because they use English name? Like St. Michael, they say St. Michael, the leader of the archangel, the ones that go for warfare. My dear, in my clan, we have Amadioha, we have Olasi. That's a male deity that goes for war. You know what happened? Those installing those entities of powers in our midst is calling them down to live in our midst, to bring harmony and peace and protection among a clan. The way you are priest, yes, you that you look at me, yes, go on. The way you are priest, we use achicha. Achicha na eko. Okusi okwu odude dị asọ, ọba awọ ya sewe so na Jesus na chie abanyego n'ime achicha. O debe n'ime mostras, go there and bow and sewe the chapel. That is how the same method is our forefathers we two of that we to those entities of powers depending on what they want in that particular time. But to have not in our midst, can we natural haja? How we align yourself with those entities of powers, the gods of the land. Align with them, ke say tafufu. Ezumezu mmụọ niile nọ na ngwurube nna gị chukwago ha. Ngwurube nna gị ebe emere ọtọnọ. Ikpocha gị mego cleansing. Ọ bụrụ ebe ị ga-eme abụrụ m ime abụrụ mgburu onwe gị. Personal liberation. Ọ bụrụ mmụọ ndị ị ga-echukwa ichukwa gị na mmụọ a na-ama aka. Ọ bụrụ na ị mara na nwata gwa ebe ọ na-okenye ebe ọ na-eje gwa ihe ọ ya ekwu na oruo. Na ọ bụrụ na ịsọpụrụ ndị okenye remember your ancestors na ndị ichie nọ na ngwurube nna gị gwa ha na-eje obodo oyibo mee ihe kwesịrị ime chukwa ha ejiri aka connect ya gị with entities of powers and ndị ichie nọ n'obodo ahụ ị na-eje ka ndị ichie nọ n'obodo ahụ ị na-abịa wee meghere ụzọ akụnụba dị n'obodo ha ka ị wee bute ike dị n'obodo a ike mmadụ 20 wee bata ka ife egwu ọma wee gụọ na ngwurube nna gị mana imere ya niile eje ụka na tabanụ ka ikwubiere gị okwu ịbụrụ onye n'obodo oyibo 10-15 years nwere ihe nọpụtara send the message ka nyere gị aka ịkụzi n'ọta ịkọ ọta with your personal decision because you refuse to do the right thing and that's why you are suffering. Yes,
ọ bụkwa ndị nọ nso n'inwe ike ịbịawo na my temple na Oraifite Anambra steeti ka m kwubiere gị okwu. Ụfọdụ ndị mmadụ ịbịa ofu agwụ onyinye amara nke Chukwu okike bụ ofu agwụ anwa pastọ ji alụ ọrụ, minista ji alụ ọrụ, ka dibịa ji alụ ọrụ, ezigbo dibịa kpọrọ ọrụ. Dị ụlọ n'onwe mgbe m ma aba na tempụl, ọ bụrụ ụbọchị obiọma kpara m nwere ịchaka mbido gụba egwu amụma bịa. Achọrọ m ịlụ n'ụka maka na ha gwara m na ịlụ n'ụka a ga-eme m ka ndị ude etu si wee chọọ etu my talent dị, m lụọ ya na original etu ahụ o si wee bịa. Ọnya ka anyị si na m ga-abụ dibịa na-arụ ya n'ụdị ọdịnala. And ha kwere m nkwara na nlụbịa na I will lack nothing, and truly since m bidoro dịba dibịa I have never lacked anything. Ihe ọbụla ụgwọ na mmadụ butere m mkpa ọbụla ka dị too much, nje yọọ ha si na ike ihe a ga-eme ihe a, ha gwa m solution and mee ya udede. Ịghọtara ya? Ọ bụrụ na ị nwere mkpa, you follow ya, you have spiritual mentor. You must have spiritual mentor. Somebody that is here sharing your problem, your progress. If things are getting better, keep updating the person. If things are getting not moving well, tell the person, and so on. The person will keep on guiding you step by step. It's not magic. It's spiritual processes, and step by step you must walk. Yeah, Godfather will guide you to the land of promised land. Kwụsị ịkwọta condition ya na-awụ ihe mere onwe gị. Ọ bụrụ na ị nọ n'ala Igbo ma ọ na-eno ebe ọbụla na ị ga-abịawu na Anambra steeti, bịa ọgwụgwọ na iwe onye agbara ụchụ na shọpụ na ire eretazi ego na ụzọ gị kpọchiri akpọchi, bịa will help you. O nwere ụfọdụ okwu what you don't know is only a message to you. O nwere ụfọdụ okwu niile na-aga ekwubiri gị na mmiri mbe just ịbịa were ya esi were ya ọnụ wọta mmiri bịa, no problem. Enwere m borehole na my compound. Onye gbata mmiri borehole kwubie okwu na ya bụ mmiri. O nwere ụfọdụ ihe nsọ ụfọdụ like leaves and herbs anụrụ anụ a ga-etinye na ya. Ekwubie m okwu na mmiri a, kpọkwuo ndị mụ na ha so si ya na ebe ọnwụ na-efere mmiri a ka ebido nwebe ọgwụgwọ, ka ebido nwebe healing. Ọ bụrụ onye a gbara ụchụ naba ife ọma mewere onye a ka onye a bịa rụọ ọrụ dị n'ụzọ ya. Enwere ọtụtụ ndị mmadụ na-enye testimony na since ha bido nyewe ngọziri ha mmiri, gwobie okwu na mmiri nye ha, na ha na-eyuzie na things are started turning around. All gift. I don't want to do in the church. Why I don't want to do in church method is that because of the seat. Ebe ọ bụrụ ihe ma mmụọ m na m egburu mmụọ na gwa gị na m egburu mmụọ, ọ bụrụ na m sịrị gị jee mee ekpere for 1 month fasting then si na azụ je lụọ ọrụ, no. Because no nwere ụfọdụ ọrụ abụrụ sọ nke iyi ekwubisi okwu. O nwere ndị niile na-aga egburu mmụọ anụ. O nwere ụfọdụ ihe nwere ike na-apịa ha azụ, ọ bụrụ mmụọ na-anaghị ihe mmee. So erigwa ka eme sacrifice of the blood of any lesser animals. Ịghọtara ya? O nwere nke niile anyị egbu ọgụ. Datụ ọbara ọkụkọ awa na-atụsanụ. Eriri ka ejizi ọbara wee gbaa onwe ọbara nke onwe gị. Ịghọtara ya? E nwere ihe ndị niile anyị atụsarịrị ọbara. E nwere ụfọdụ ọrụ ụfọdụ aja ụfọdụ niile na-aga achụ aja eburu. Ịghọtara ya? Wee kwubie okwu. All the power na ndị kpọrọ m ọrụ bụ ndị ga-eme na nkwubie ya okwu ndị honor it. So don't be thinking that pastor is, if you see a gen, enwere ụfọdụ ndị pastor ma ọ na-ewu pastor ụlọ ọrụ ha dị aga bịa ka nyere gị aka ka wubere altar. Yes, a believer n'ọgwụ mana ogwu ka m ekwubiri gị nye gị ihe nsọ. Gwa gị ka ị ga-esi na ihe ị ga na-eme ka ude gị bido debe, maka na adị ụka ibe na ọ na-agụ akwa ka ọ ha metu a. Ihe nwere ihe nkụwa n'ụbọchị taa, the gods. Enwere elemental beings na-eje ozi in creation. Once you align yourself with the entities of powers, ibido gụma na ndụ gị. Mana mgbe ọ bụla ị bịa mee onwe gị the enemy of the gods of the land, nwanne ị ga-ata okwute, ị ga-ata ntu ka ị kwere na ọ na-eme. Onwe ozi nwere n'ihe a nkụzi, send them message 0805 7837 Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Daalụnụ.